You're here. Na otu esi eme nke gị mgbe e mere ya na ọ dịsịrị ọrụ intact. You must change your color and use what you see here to cover your own. Ọ bụrụ ahụ na ọ na-aba. Anyị na-anabata the high chief with his entourage all the way from Enugu State into the local government area. Otu ọbụla esi wee kwuo ya. Convoy dị long. Ezigbo nwa ndị dị ji wee bili na-abata ego n'ụzọ nke mbụ na mbụ. High chief, anyị na-asị gị ga-abụrụ nne gị na ndị entourage gị. No matter how it is. Ọ nnukwu ọga na-abata. Ego m ụzọ. Yes. Ọ mgbe men nwunye siri ihe n'isi. Na ka ya afụ ka o si aga. The Raf. The Raf na-arụrụ nne. Ndị nwanyị na-eje na nwaanyị. The Raf. Sorry. Sorry. I know the time. Ikuku ọma, ikuku ọma, Ebube Chukwu ụzọ, the postman, anyị na-ekele unu. Unu fụ squad bịa kịta. Yes. Anyị ma na ndị Enugu na-abata n'ọgbọ as well. Biko, ndị ogene. Ndị ogene, ebe ndị Enugu, o nwere otu a ga-esi mee ihe ebe a. We must allow men to be here. Ọ Ugochukwu n'ebo. Ebe egwu ha na-esi wee gbalite. Onye na-awụ ebe ebe ọsọ esi ebe a bụ ogene. Ee, anyị ga-asịkwazi ndị ụmụnna anyị bịara ebe a na-asị. Anyị wetaziri egwu ahụ. DJ, usoro egwu Derrick. Research kwuru. Ọ Ugochukwu n'ebo. Ọ yawa na-eme ihe n'isi nwaanyị ebe a. Ihe ị na-ekiri ebe a bụ just introduction. Maya ọjị. Ọ ya na-ekwu ihe a niile. Yes, as well. My own man, I greet you because you deserve that. Solid, anyị na-ekele ya maka na owie ezigbo mmadụ. Yes. I cannot forget my good friends, no matter how it is. Ego m ụzọ na ndị otu ya, ndị first squad na-agbadata ihe a. Ọ ya bụ full squad men. Ọ bụrụ ma men atụ taa. Full squad. Ego na-eme ụzọ. Ogbuefi. Ọrụ na-ewe nwaanyị dị elu na-aba ndị oge na-abịaghị ebe a, ndị ogene wee cover up ndị a na-eme traditional marriage. Ha na-ejekọba akụkọ na-abataghị ekwe ogene na-ekwe ogene kene. Internal paint. Wee balance ya ihe na-akwado. Ọrụ nna anọrọ ndị ha project akụghị dị iche, akụghị ogene gorilla abịahụ. Ịkpọ ọjị gị tukwutebe gị n'akụkụ, ịkpa rice, ịkpa ihe ị na-enwe feeling nọ ihe gị ka a na-eme. Mana olu n'ịzụ ahịa unu akpọkwana m o. Yes. Ọlọ na ere sharp. Yeah. Ọ gịnị ka a na-ekwu ihe a? Ego n'ime ụzọ. Ihe m na-achọkwa ịgwa ndị ụwa na-ewekwala ego tupu ome ebe unu aghụkwa. Atụgide m ego ebe a tupu m ugbu ebe a, onye ebekwene gị akwa. Election na-abịa. And election na-abịa. And election na-abịa. Right now, here, if you can look at your left and right, you will see that the area have changed. Eji m ekele wee na-ekene my own father as well. Ọ na-ekene Ogbuefi. I'm making my own father as well. I'm making Ogbuefi Peter Agu. Chibo ntị anọ ọzọ, anyị na-ekene gị n'obi pụrụ iche. Anyị na-asị gị darụrie nne, ezigbo mmadụ, nnukwu nna. Deme, deme, deme. Mmiri ewu ilu, anyị na-asị gị darụrie nne n'obi pụrụ iche. N'anya, internal paint, Anyị na-ekene the only internal paint. Anyị na-asị the high chief internal paint, anyị na-asị gị na ọbịa n'obodo pụrụ iche.